eji m aka na ihe anyị na-eleba anya na-abara gị uru biko na-anọ mgbe ọbụla ka anyị na gị na-anọrị tupu anyị aga ezumike anyị nọ na-elebakwa anya na ihe gbasara ndị a na-asị lezie ndị anya ha na-elezi anya ka anyị lebazie ya anya ugbu a ọ bụrụ na asị gị wuo otu nke mbụ wuo ebe a na-akpọ ebe ndị agbagara ọsọ otu ọ dị na nlekọta na-elekọta ha ma ihe ndị ọchịchị anyị na-eme ka otu ị ga-esi leba ihe ndị anya ka anyị were obodo Syria na Iraq ebe a na-alụ ọgụ na ihe na-eme ebe ahụ ụdị ebe ndị mmadụ nọ ebe ahụ ụdị erimeri ha na-eri otu esi elekọta ha anya otu gọọmenti si ekwu okwu ya anyị elebakwana anya ka anyị were ya dịka ihe ọmụmaatụ nyere ndị ka anyị ka ihe ga-ekwu. Ọ dị mma. Ngwa ụbọchị ole na ole gara aga ndị nta akụkọ na ndị nta akwụkwọ na ndị onyonyo na-ekwu na n'ihi na o nweghị nri a na-enye ndị a ha werezie akwụkwọ yabasị maọbụ akwụkwọ onions ka ha na-erizi. Ngwa lekene ebe mmadụ ori ndụ na-ata akwụkwọ onions. Mmadụ ori ndụ Chineke kere n'ọbụ na ya ji aka ya gbapụ ọsọ n'ihi na akparamagwa ndị ọchịchị mere ndị a ji bụrụ ọgụ bịa na-egbuchi ụmụ mmadụ gba ọsọ letezie ndị anya mba sinye ha nri ikwesị ewepụta ego sinye ha nri ekwesị nye ha nkesị mba gị were efe anya na akpa gị dịka m kwuru na mbụ nke a bụ na ha sị na afọ na Jenụwarị afọ a 11 trucks Bauchi nke na Bauchi IDP camp na-ekwu na ndị na-elekọta ha burule dịka m kwuru na mbụ gwongworo 11 eji butere ha nri na ihe ndị ọzọ ha ji n'ebe ahụ. Nke ọzọ ka ebe ihe a nọ onwene onye jụrụ sị ka ebe nri a gara maka gịnị olu ndị a ka onye na-anụ ya ya ka nna gwa gị onwere ga-ejego onye isi ala si ka onye ga-eje ekwu ya onwere n'ihi na ndị ahụ nọcha n'ebe ahụ aka ha sichana na-eketa oke na ihe ndị a niile dịka m na-ekwu o nwere ike. Nke ọzọ abụrụ na ugbu a na-ekwu okwu ka ndị be ahụ si ebi ebe ha na-abụ asụ ebe ha na-eje mpochi ebe ha na-anyụ mamịrị asị na ọ n'ime ọhịa. Nke ugbu a na mmiri na-abịa mmiri bịa zowe mmiri ga-achịrị ihe ndị ahụ niile chiba na o nwere asị na o nwere obere mmiri iyi nke ha na-aṅụ mmiri zoo mmiri ga-eburu ihe ndị a niile anyụpụtacha n'ahụ buje ya ebe ahụ ọkwa ofu ebe ahụ ka ha ji ekuru mmiri ha ji asa ahụ ka ha ji esi nri nke ha na-aṅụ aṅụ ọbụmahụ na nsogbu na ebe ahụ ihe ndị bekee na-akpọ epidemic onye na-abịa. Manụ oke o nwere onye dị in charge onye na-elekọta ebe ndị ahụ ka ihe ọ na-ekwu ka ihe ha ga-eme dịka ị kwuru ọ bụ eziokwu na onye kwesịrị ịga ebe ahụ jụọ ihe ha na-eme a na-aga ebe ahụ ọ pụtara na ihe awụ ihe agbagara aka kwere na otu ha ga-adị. Eze mgbe onye na-elekọta ndị mkpọrọ pụtara kwuo na otu onye mkpọrọ ihe eji enye nri kwa ụbọchị bụ ₦40,000 14,000 naira ka eji enye onye mkpọrọ nri kwa ụbọchị. O nwere pụtara jụ ajụjụ ka nna gwa gị na ihe ndị a ndị ke Naijiria n'obodo anyị bụ Naijiria ndị a gbara ọsọ ndụ ha bụ na ọ bụ ihe mberede nke cyclone this tsunami this cyclone Katrina ọwụ natural disaster nke anyị wu ndị ọchịchị. Ọ ihe m chọbụrụ ime ka ọhaneze nụrụ ọ bụrụ na ile anya ị ga-ahụ na ihe anyị na-ekwu okwu bụ ndị gbara ọsọ ndụ ọ bụrụ na ị na-anọnyere anyị na-ekwu okwu ndị gbara ọsọ ndụ n'obodo anyị bụ Naijiria. O nwere ihe mere ha ji gba ọsọ ndụ ahụ o nwere ike ya bụrụ na ndị Boko Haram mere gịnị chụpụrụ ha ya bụrụ na ndị herdsmen chụpụrụ ha ya bụrụ na ọgwụ communal class ụmụnne na ụmụnne na-alụ ọgụ gbasara ala oke ala anyị na-ajụ sị ọwụ na mgbe ihe ndị a niile na-eme ndị a na-agbapụ ọsọ na ndị agha si lekọta ha anya n'obi dị ha mma na ha na-aga isi ebe ahụ mee gịnị kpata ego ka ọwụ na ha enweghị obi nke mmadụ iji leba anya mara na ndị a na-eme mmiri zoo ya ma ha bịa ha na-atazi akwụkwọ njabaz were ya kwara erimeri birizi na-efe
anwụ a na-amụ ya wụrụ n'ahụ ha ọ pụtara na ọ dị mma onye ahụ uwe onye na-elekọta ha na-eme ihe o kwesịrị ime anya na-ajụ sị obi ọ dị gị mma biko ọ bụrụ na ị wụrụ onye na-eme ihe dị otu a ana m asị gị makwara na ihe na-ebe oke nwere ike ibe ebe uze anya na-asị ka ewepụ aka enwe n'ofe ka ọ hapụ ewe aka mmadụ ma na-asị gị ọ bụrụ na ile anya mgbe onye nọ n'obodo ya gbara ọsọ ndụ nọkwa n'ime obodo ya ọ mgbe a na-asị na onye ahụ ogene internally displaced person dịka onye ke nọ n'ime ebe ahụ o nwere ndị na-agbapụ gbaga obodo ọzọ ụfọdụ ndị Naijiria nọkwa Cameroon ụfọdụ nọ Chad ndị na-akpọ gịnị ndị refugees ndị ahụ ndị refugees gbagara obodo ọzọ ha nọzi ebe ahụ ha gbagara a na-elekọta ha anya onwe nke kwere ịlọta ebe a all by force ya bụrụzie ndị ka anyị wu ndị n'ebe a wu ndị nọ n'ime obodo ha na-ebe akwa anya na-asị ihe nka a ga-emegide ya ruo mgbe ole ndị ọchịchị sị unu nyere anyị aka n'ihi na ihe awụ ihe jọgburu onwe ya ọ ma arụkwara ebe ndị ahụ ezizi ebe ha si gbaa ọsọ o nwere ebe na ebe ahụ esi ebe ahụ gbaa ọsọ gbaba ebe ọzọ eze nwanne m gwachiri ị na-ajụ ndị a enweghị obi onye na-eri igbe ozu ka ụdị ekpere ọ ga na-ekpe ka ya na-aga ajụọla m onye na-eri igbe ozu bifo ka ịdị ekpere ọ na-ekpe ya na-asị na ya na-ekpe ekpere ka ndị mmadụ nwụọ kama ka ọ wụrụ ndị kara nka ọ chọrọ ka mmadụ nwụọ obere nwa nwụọ ọ ga-eri igbe ya ala ọjọọ ndị mmadụ bụ ala ọma nwa dibịa mana ka anyị lee ya n'ụzọ a n'ihi na ihe anyị na-ekwu uwo otu ihe a si gbasara ndọrọ ndọrọ ọchịchị ka anyị lee ya n'ụzọ a ọ wụrụ na ndị na-achị anyị ugbu a na ihe ha bụ n'obi ịmara nwere ihe atọ ha bụ n'obi bụ ihe ha gwara anyị ka anyị leba anyị na nke ilekọta obodo nwo sekuriti ime ka ebe ọbụla daa jụụ ka anyị hapụ nke kọrọpshọn mpụ ime ka ọ laa ma na-ajụ ọ bụrụ na ha bụ ihe ndị a n'obi ya bụrụ ha wụ ndị rụpụtara ebe a otu onye n'ime ha ahọpụtara ka o lekọta ndị a ebe ọbụla na-agbaghara aghara ọ bụrụ na ha nọ na-ele anya ihe ndị a na-eme ekwesịrị iwere ha ka ndị mara ihe ha na-eme ya ka anyị na-agwa gị a sị na o nwere ebe otu onyonyo m na-ekiri ndị na-ebe ahụ ndị nta akụkọ n'ebe ahụ wee na-ekwu na ihe ahụ mgbe mbụ ha hụbere onye ọchịchị batara kpọbata ndị niile a na-arụ ọrụ ndị minista ndị nka ihe niile ha na-eme onweghị onye ọ chụpụrụ akwa ya na ugbu a onye nke ofu onye minista ya wee na-ekwu na ọ ga-adị mma ka eweligere ya oge ọ ga-arụ ọrụ nke ọzọ abụrụ a na-ekwu na ndị gọọmenti anyị federal gọọmenti ha na-elebara ndị a anya ngwachiri n'afọ 2018 appropriation bill enyere for IDP wu 45 billion appropriation bill ama m ego ole ha sign mana n'afọ ahụ bọjetị oge abanyere aka ya ghọọ iwu ministry nke interior nke na-elefata anya nke ndị IDP enyere ha 510.87 billion naira nke ahụ mere include ma ndị IDP ma ihe ndị ọzọ ka ihe ha ji ihe ame ịjụọ m ka onye ngajụ n'ihi ya ndị na-achị anyị achọghị ilebata anya ha achọghị ileba anya nke ọzọ na n'afọ a asị ndị North East Development Commission ya nke ebulitere ka iji na-eleta ndị a si na ihe ha chọrọ ọwụ 55 billion naira ka e nyere ndị na-eme iwu ka ha ji na-achị ka ha ji na-eleta ndị a n'ihi nke a ịmanya na-ekwu dịka onye nke na-akpọ MD maọbụ CEO aha ya bụ Mohammed Goni Alkali ọ sị na a ga-eji 10 billion otu nderi ma bekee ọsụrụ take off 10 billion will take off then 45 billion will for humanitarian 10 billion take off 10 billion take off eji eme gịnị ọ bụrụ na ego ndị a na-akpa aha wee ego ahapụrụ ndị a ihe ị ga-ajụzi onwe gị wụọ ọ ga-ewe ha ego ole iji arụpụtara ndị mmadụ ụlọ si ha laghachi ebe ha si pụta maọbụ wepụta ihe a na-akpọ ndị nlekọta obodo ndị sekuriti
iji sị ha biko chekwara m ndị a Ngwa, ngwa, ma ọ bụ gaa n'ahịa jide zụta ezigbo erimeri. eze jide isi sekuriti ndị nche ọnwụ ndị nche nke ha na-akpọ ụmụ nwaanyị n'ebe ahụ iji nye ha nri ndị nche. Anyị ga-abịa na nke ahụ jiri ebe ahụ anyị ga-aga obere ezumike ọzọ. Mgbe anyị lọghachitara anyị ga-akụzi nke nwụ nkwa n'ihu akwụkwọ gbasara ihe ndị anyị kpọrọ n'ọnụ ugbu a. Agala ebe ọbụla, anyị ga-aba na agba nke ikpeazụ ebe anyị ga-agba ihe ndị na-anwụ. Ọ ka bụkwa oge ndịrọndọrọ ọchịchị na Isi Mbido Telivishọn ka anyị si ewetara ihe ndị a. Nọrọ ka anyị lọghachita.